M na-etinye video na Facebook this night. M na-etinye na Facebook o. Gbakwa picture. Video. Ọ na-aba Facebook, so ya bụ na iwu ka ọ bụ. No, people dey follow that thing. If you just hold the camera like this, Ọkwa video, ị ga-afụ ya na Facebook. That's why I didn't na Facebook. Eh? Ọ na-aba Facebook this night.